Igbo bụ Igbo ndị ọma ndewonu ekelekwa m unu oji ngaji eri chetakwa ndị ji aka oge eruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV Aba abịara gị na nke taa bụ Mọnde abalị 12 n'ọnwa asatọ afọ 2024 ma bụrụkwa ihe orie n'ala Igbo n'iji malite chente ka nụrụ isi akụkọ ndị gbara ọkpụrụkpụ n'akụkọ anyị taa. Ndị njem mmadụ 11 tụfuru ndụ ha n'ike n'ihe mberede okporo ụzọ mere na nso njikọ ụzọ Ụmụika n'okporo ụzọ awara si Enugu bịawa Aba na Port Harcourt nke steeti Abia. Otu Serap na-agba onye isi ala Tinubu ume inyocha mmefu nke otu ijeri $5 ego ụlọ ọba ego ukwu mba ụwa gbazinyere steeti dị iche iche n'ala Naịjirịa. Otu jikọrọ ndị ọrụ NLC ajụla ịnabata nkọwa ndị uwe ojii nyere ihe metụtara mwakpo nke ha mere n'isi ụlọ ọrụ ha. Ọkọ akụkọ bụ m Ezinne Mmadụ. Chezie ntị ka ị gere akụkọ ndị a na ndị ọzọ. Ndị njem dị mmadụ 11 ghọrọ ndị ozu ma wụrụ ndị nwụrụ anwụ n'ihe mberede okporo ụzọ nke otu ụgbọala Sienna na-ebu ndị njem nke ụlọ ọrụ njem Abia Line Transport Company nwe, ebe ụmụ ọhụrụ bụkwa na ụmụaka eku n'aka sokwa na ndị a nke nwụrụ anwụ. Ebelebe ahụ mere na nso njikọ ụzọ Ụmụika kpọmkwem na nkebi nke Apụ na Egbelu Mbụtụ n'okporo ụzọ awara Enugu gawa Aba nakwa Port Harcourt ụnyaahụ bụ Sọnde na ihe metụtara oge ehihie, mgbe ụfọdụ ndị na-akọwapụta otu ihe asịrị akọwara na ya bụ njinji were ọnọdụ mgbe ọ fọdụrụ ihe dịka nkeji 15 ka ọ kụzuo elekere mbụ nke ehihie. Dịka anya ndị hụrụ ka ihe ahụ siri mee kwuru na ha bụ ndị nke nyere ụlọ ọrụ anyị akụkọ bụ Enyimba TV na akapụrụ onye ọkwọ ụgbọala nke ụgbọala bọọsụ Sienna ahụ n'ihi na ọ pụkwaghị ichekwali ụgbọala ahụ nke ọma. Obere oge ụra buchara ya n'elu ụgbọala ahụ, ya ga-kụọ otu ụgbọala trọk tupu ya amakpuo ime ọhịa nke kpatara ọnwụ ndị niile o bu n'ime ụgbọala ahụ. Eserese ndị enwetara gosipụtara na ndị na-emepụrụ mmadụ ibe ha ebere n'ihi ihe nke dapụtara n'ebe ha nọ, ebe ndị ahụ ji oke akwa na-ebe akwa iri uju dịka ha na-agbalị ibupụsi ozu ndị nke ihe mberede a metụtara n'okporo ụzọ. Akụkọ kọrọ na ọ bụ naanị onye ọkwọ ụgbọala ahụ ka bụ onye nyere ndụ na ya bụ ihe mberede okporo ụzọ. Otu jikọrọ ndị ọrụ nta akụkọ n'ala anyị NUJ n'aha mkpirisi kansụl nke steeti Abia na-emesi oku ha na-akpọ gọọmenti steeti Abia ike ka o soro ndị ọrụ soja ndị nke nọ na steeti Abia mara otu ha ga-esi akwụsị agwa eji na-amanye ndị njem isi n'ụgbọala ha nọ na ya na-eme njem agbatu ma were ụkwụ ala gafee ogige ebe akwụsị anyocha nke ndị soja. Otu NUJ nke mmetụtara ozi ha zipụrụ na ngwụcha ọgbakọ ha hiri odo n'isi obodo steeti a bụkwa n'ebe ụlọ ọrụ sekretariat ha dị n'Ụmụahịa gosipụtara mwute ha gbasara otu esi amanye ndị njem isi n'ụgbọala ha nọ na ya na-eme njem arịtu ma jiri ụkwụ gafee ebe ogige akwụsị enyocha nke ndị agha tupu ha amaliteghachi ime njem ha. Ozi ahụ nke onye isi oche otu NUJ na ngalaba ya nke steeti Abia bịanyere aka na ya bụ Victor Ndukwe ya na ode akwụkwọ ha bụ Ikechukwu Ọnụegbu kọwara na a na-ahụtakarị agwa jọrọ njọ na nnukwu ọdụ mmanụ patrol ụlọ ọrụ NNPC dị n'okporo ụzọ si Ụmụahịa gawa Ọkigwe nke bụkwa okporo ụzọ awara si Enugu gawa Port Harcourt nakwa nke si Ụmụahịa gawa Uzuakọlị nakwa ebe ndị ọzọ. Ozi ahụ kọwara na agwa ahụ dịka iweda mmadụ n'ala nakwa ịta ndị njem ahụhụ.
Gọvanọ steeti Abia bụ Alex Oti ekwuola na ọ na-eche ka ụlọ nzukọ omeiwu steeti a mee ụfọdụ ihe n'itinye iwu ndị nke ga-enye aka ma kwadebe nhazi nke ntụliaka ọchịchị kansụl tupu ya onwe ya abagide ya bụ ihe omume na steeti Abia. O kwupụtara nke a mgbe ya na ndị ntaakụkọ na-akparị ụbụbọ n'isi obodo steeti a bụ Ụmụahịa ka o si na dị ọgọpụrụ onye kọmishọna ahụike n'oge gara aga bụ dọkịta Ngozi Okoronkwo, onye akwụsịtụrụ ọrụ mechaziri jiri aka ya gbaa arụkwaghịm, na-ekwu na enweghị ụdị ọbụla nke agwa nrụrụ aka achọpụtara ya bụ nwata nwaanyị kpara, na-agbakwunye na ihe ndekọ otu panel ehiwere ileba anya n'ihe omume nke ya bụ nwata nwaanyị nke o mere n'oge ọ nọ n'ọchịchị nke ụlọ ọrụ ministri ahụike enweghị ebe ọbụla ha rụrụ aka na o riri ego, mana o kwupụtara na emetọrọ ụfọdụ usoro nke ihe omume. N'ịgbagakwa ihe metụtara okwu gbasara onye kọmishọna nka na ụzụ nakwa mmụta sayensị gbakwara arụkwaghịm n'oge na-adịbeghị anya, gọvanọ Oti kọwara na enweghị ihe ọbụla onye kọmishọna ahụ n'oge gara aga nakwa gọvanọ steeti a bụkwanụ ya nwa bụ Alex Oti nwere masị na ekwuwe n'ụdị ọbụla. Gọọmenti steeti Abia ekwuola na o meela nnyocha na nzaghachi nyere mkpesa nke ụfọdụ ndị ọrụ na-eme gbasara mwepụ nke wepụtara ụfọdụ ego na ụgwọ ọnwa ha. Gọvanọ steeti a mgbe ọ na-aza ajụjụ nke ụfọdụ ndị ntaakụkọ gbara ya gbasara nke a na otu ihe siri dịrị ugbu a kọwapụtara na steeti Abia esila n'iji usoro ụtụ isi nke afọ 2018 nakwa 2019 banyezie n'iji nke ọhụrụ ugbu a bụkwanụ nke eji na-eme ihe n'ụgwọ ọnwa, bụkwanụ nke kpatara ya bụ mmepụ nke mịpụsịrị ihe na ụgwọ ọnwa ndị ọrụ nke ha hụtara n'ụgwọ ọnwa ha. N'okwu gbasara ụgwọ ọnwa opekata mpe, Oti kwuru na ọchịchị steeti a ehiwala otu kọmitii ga-eleba anya n'okwu a ebe ọ na-eche nkọwa ndị doro anya site n'aka ọchịchị etiti n'akụkụ a. Dịka o siri kwuo, gọọmenti nakwa otu jikọrọ ndị ọrụ NLC na steeti a na ha akparịtala ụka ịchọta ogbugbo nke ga-ekwu omume n'ihe metụtara otu a ga-esi kwụọ ụgwọ ọnwa opekata mpe na-adabere n'obere ego nke steeti a ji wee na-arụ ọrụ. Otu jikọrọ ndị ọrụ n'ala anyị NLC n'aha mkpirisi na-achọ ka ọchịchị etiti nakwa ụlọ ọrụ ndị uwe ojii rịọ ha mgbaghara n'aka ngwa ngwa dịka ndị ọrụ nchekwa bụ ndị nke wakporo isi ụlọ ọrụ ha dị n'isi obodo Abuja. Okwu a ka a kpọrọ n'agbanyeghị nkọwa nke ụlọ ọrụ ndị uwe ojii nyere, na-ekwu na isi ụlọ ọrụ ndị ọrụ abụghị ebe ha bụ n'obi n'ihe ume nke ha mere nakwa ihe ndị nke kpatara ya bụ mwakpo. Ka o si na-adị ka ha nwechara ọgbakọ ọdụrụkọ nke nnukwu kansụl ije ozi nke otu ndị ọrụ, otu NLC jụrụ ịnabata nkọwa ndị uwe ojii nyere gbasara mwakpo ahụ, na-akachapụ ya dịka nkọwa kpọrọ na ọ bụ echiche nke abụọ gọọmenti mechara chewezie dịka ọ na-achọzi inye echiche dị iche n'ihe bụ isi ebumnobi n'eziokwu nke ha jiri wee mee mwakpo ahụ n'isi ụlọ ọrụ ha. N'ozi nke onye isi oche nke otu NLC bụ Comrade Joe Ajaero benyere aka na ya n'isi obodo Abuja, otu ije ozi NEC nke otu NLC gosipụtara ezigbo nchegbu n'ihi mwakpo abalị 7 nke ọnwa Ọgọst nọ na ya nke were ọnọdụ obere oge agbasara nnọkọ dị oke mkpa ndị ọrụ nwere maka ịkpa banyere ọdịmma ndị ọrụ dịka a nọrọ na-eme njegharị zuru ala anyị ọnụ nke nọrọ na-aga n'ihu mbụkwanụ nke emere megide ọchịchị ọjọọ nakwa oke ihe isi ike gburugburu ala anyị. Mba Poland ekwuola na ụmụafọ ya dị mmadụ 7 enweghị ọkọlọtọ mba Russia ha fegharịrị na steeti Kano. Osote onye minista mba Poland na-ahụ maka ihe na-eme na mba ndị ọzọ, Andres Sijna, onye kọwapụtara ma gwa otu ụlọ ọrụ mgbasa ozi redio nke mmadụ nwe n'ụlọ akwụkwọ 6 ndị ahụ nakwa onye nkụzi ha bụ ndị nọ n'ebe na-ekwesịghị ekwesị n'oge na-ekwesịghị ekwesị. Ụlọ ọrụ nchekwa DSS na nwụchi nke ha nwụchiri ndị Poland a bụkwanụ mmadụ 7 ka ha boro ebubo na ha kere oke nke a na-enyo enyo nakwa agwa dị aṅaa ha kpara na oge emere njegharị nke bụ megide ụkpụrụ ndị gọọmenti ji n'aka nakwa oke ihe isi ike n'ala anyị.
ụlọ akwụkwọ Warsaw bụkwanụ nke mahadum mekwara ka amara na onye chancellor nke ụlọ akwụkwọ mahadum Bayero dị na Kaduna nyere mmasị obi ike n'ebe ụmụ akwụkwọ ndị ahụ bụ ndị mba Poland na ugbu a na Abuja nọ na nchebe na-enweghị ihe ọbụla bụ iyi egwu nyere ha. Otu na-achụ nta ọdịmma obodo akụnụba nakwa ime ihe n'ụzọ kwụ ọtọ Serap n'aha mkpirisi na-agba onye isi ala Bola Tinubu ume ka o nyochaa otu esiri mefuo ego mgbazinata nke si n'aka ụlọ ọba ego ukwu mba ụwa nye steeti 36 nke ala anyị tinyekwara isi obodo ala anyị bụ Abuja bụkwanụ nke ha gbazinatara maka mbelata ụbịam nakwa ọdịmma ime obodo nakwa nchebe. Otu Serap kwuru na ya chọrọ ịgwa onye isi ala ka o jiri aka ya nye onye attorney general ala anyị nakwa onye minista ikpe ziri ezi bụ Lateef Fagbemi ntụziaka nakwa ụlọ ọrụ ndị ọ dị n'aka ndị nke kwesịrị ime nnyocha jiri nlezianya mee nke ahụ n'otu esiri mefuo ijeri dọla otu ijeri dọla nakwa ụmụ ise bụkwa n'ego ebite na mmefu ego nakwa ụzọ nke na-ekwesịghị ekwesị nke ejiri mefuo ego nke esi mba China gbazinata nke ruru ijeri dọla 3 na 125 site n'aka ọchịchị etiti. Otu a na-achụ nta ọdịmma obodo bụ ndị gbakwunyekwara na ọchịchị obi ha bụ ka ha were akwụkwọ ozi nke ha depụtara site n'aka osote onye director ha bụ Kolawole Oluwadare bụkwanụ nke ọ bịanyere aka na ya wegara onye isi ala nke ha nọ na ya kpọkwa oku ka enyocha ndị niile aka ha dị na nrụrụ aka ahụ nakwa iweghachi ego ọbụla nke fọrọ afọ site n'ego ahụ nke a na-ekwu okwu ya. Otu Serap gara n'ihu gbaa onye isi ala ume ka onye ụlọ ọrụ na-ahụ maka nrụrụ aka ego EFCC nakwa nwanne ha bụkwanụ nke na-ahụ maka agwa nrụrụ aka nakwa ihe ndị ọzọ yiri ya ICPC ntụziaka ka ha jikọta aka ọnụ ledo ka a ga-esi emefu ego ụlọ ọba ego ukwu mba ụwa mgbazinyere steeti dị 36 tinyekwara Abuja n'otu nakwa otu ego ahụ siri dịrị bụkwanụ nke ruru otu ijeri dọla nakwa ụma ise. Ndị isi nke ụlọ ọrụ na-ahụ maka iji otu afọ ejere ala nna ozi NYSC n'ala anyị na-akatọ ma na-ajụ ozi ọ kọwara dịka nke na-eduhie na-efegharị n'ikuku gbasara ịkwụ ndị ji otu afọ ejere ala nna ozi Naira 70 dịka ụgwọ ọnwa opekata mpe. N'ozi nke onye director ozi na mmekọrịta ọhaneze nke ụlọ ọrụ NYSC Edi Megwa zipụrụ kọwara na ndị ji otu afọ ejere ala nna ozi ndị nne na nna nakwa ọhaneze kwesịrị ịmata na enwebeghị ntụziaka ọbụla si n'aka ndị o kwesịrị isi n'aka nke usoro gọọmenti iwelitekwu nchọnchọ ego a nke a na-enye ndị ji otu afọ eje ozi nke ruterela ha aka. Ozi ahụ gara n'ihu kọwaa na ndị ji otu afọ eje ozi ma usoro nakwa eriri nke a na-esi ezi ha ozi n'okpuru ụlọ ọrụ NYSC ebe ha kwesịrị ileghara ozi ọbụla na-eduhie nakwa ebe o si na-abịa anya maka ahụ ha. Ka o si na-adị ụlọ ọrụ NYSC dọrọ ndị ji otu afọ ejere ala nna ozi aka na ntị ka ha ghara ikwe ka ndị ọchọngonoko ndị obumnobi ha n'ala Naịjirịa bụ iduhie ụmụafọ obodo a jiri ụbụrụ ha wee na-aṅụ nkwụ. Otu pati nọ n'ọchịchị ugbu a bụ All Progressive Congress APC amalitela mkparịta ụka ha na ndị ndu nke ụlọ nzukọ Senate iji hụ na eweghachitere omeiwu Ali Ndume n'ọkwa ọnọbụ na ya dịka nnukwu onye whip nke ụlọ nzukọ Senate. Nke a bụ dịka nnukwu osote odeakwụkwọ nhazi nke otu pati APC Nze Chidi Duru mere ka amata onye kwuru na mkparịta ụka na-aga n'ihu ugbu a nke na-adịchabeghị mkpa ime ka ọhaneze mata maka ya nke bụ banyere ya bụ ọnọdụ eji n'aka. Ka o si na dị Duru mere ka o doo anya na ọ dịziri ndị ndu nke ụlọ nzukọ Senate ikpebi ma ọ bụ ihe kwesịrị omume ịkpọghachi Ndume n'oche onye whip ukwu nke ụlọ nzukọ Senate dịka o siri kwuo n'otu pati APC bụ otu pati na-erubere iwu isi ma dịkwa njikere ịnabata ndị otu ha yiri nwa mmefu
nakwa ndị chegharịrị echegharị na agwa ọjọọ ha ọ bụrụ hala na ndị enweela mgbanwe na agwa ha nakwa ọnọdụ echiche ha ma kwe nkwa ikwe ka iwu na-achịkwa otu pati ahụ na-achịkwakwa ha n'otu. Ndị ụlọ ọrụ agha elu ala anyị ekwuola na ndị ọrụ ha emebisiela ihe ndị nke ha kpọrọ ogige nke eji na-eme nsịpụta mmanụ n'ụzọ iwu n'ụzọ megidere iwu dịka ha kọwara na ha ekela ji n'ume na mgbalị ndị nke ha na-eme iji belata ihe omume nke ndị ohi mmanụ na mpaghara South. Ha kọwara na ndị agha siri n'elu mebisie ebe nshịpụta mmanụ iwu na-akwadoghị nke ruru ihe dịka 13 n'ọnụọgụgụ n'oge ha gara ọrụ gburugburu osimiri Imo. Onye Director nke mmekọrịta ọhaneze nke ụlọ ọrụ ndị agha elu nakwa ozi nke a na-agbasara ọhaneze AVM Edward Gapquet n'ozi nke o zipụrụ gbasara ihe omume nke ohi mmanụ na-ekwu na ha na-eji ohere nke na ebe ndị ha nọ na-akpa mkpamkpa agaghị ekwe mmadụ ịbatali jiri ya na-aga n'ihu na agwa ohi a nke ha na-akpa. Ọ kọwara na otu n'ime ihe omume nke ha mere gara nke ọma bụ nke ha mere n'okporo oke osimiri Imo dịdewere obodo bụ ụzọ nakwa Okoloma nso ebe ọtụtụ nshịpụta mmanụ bụ nke ahụtara nke na-ekwesịghị ekwesị bụkwanụ nke jupụtara n'ogige ahụ dịka a chọpụtara na ọ bụ n'ihi otu ogbe ahụ siri dịrị bụ nke na-esi ike mmadụ ịwabanye na ya mere ha ji nọrọ ebe ahụ na-amị mmanụ ma na-eshi ya n'ụzọ na-ekwekọghị ekwekọ. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa n'Enyimba TV dị n'Aba ka isi na-egere akụkọ ndị a. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri nọsi ike maka na m onwe m na-alọtaghachi. Na-eburu n'obi na ịka n'ebe ahụ ka anyị gazie n'ihu n'akụkọ ndị nke m ka ji n'aka ka fọrọ. N'akụkọ sitere mba ofesi eduola Paul Kagame n'iyi ọrụ nke ugboro 4 dịka onye isi ala mba Rwanda ka o nwetachara pasentị 99 nke vootu niile atụrụ na ntuli aka emere na mba ahụ n'ọnwa gara aga. Ebe ụfọdụ ndị na-eto Maazị Kagame maka iweghachi udo nakwa mba ahụ ịkwụrụ n'ụkwụ ya kamgbe e nwere mgbukpọ agbụrụ nke afọ 1994 na mba ahụ, ebe ndị ọzọ na-ebo ya ebubo ịchị ọchịchị mkpagbu n'obodo, ebe ndị nkịtị bụ ndị egwu ji ikwupụta n'ezoghị ọnụ otu obi dị ha nakwa ebe ndị ọ na-adịghị emezi. Otu ndị na-achụ nta ugwu ruru mmadụ na-ekwu na ọtụtụ oji na-emeri na ntuli aka ahụ bụ ihe ịgba ama na ihe ọbụla dịka ọchịchị onye kwuo uche ya anaghị aga n'ihu na mba Rwanda. Naanị mmadụ abụọ ka e nyere ohere iso ya zọọkwa onye isi ala bụkwanụ ndị nke zọrọ ya megide ya bụ Maazị Kagame n'abalị 15 nke ọnwa Julaị. Na ntuli aka ya niile nke ruru ugboro 4 n'ọnụọgụgụ, ihe ọ na-enwetakarị na-abụkarị ma opekata mpe pasentị 93 nke vootu niile a na-atụ na mba ahụ. Ọtụtụ ndị isi n'ala Afrịka so n'ọtụtụ puku ndị mmadụ ndị bịajuru ememme nke idu n'iyi ọrụ ahụ bụkwanụ ndị jupụtara na nnukwu ama egwuregwu mba ahụ akpọrọ Amahoro nke na-ebukarị ihe dịka puku mmadụ 15 na njupụta ya bụ ogige. N'akụkọ azụmahịa, enwere ezigbo ihe ịgba ama siri ike na ụlọ ọrụ nshịpụta mmanụ Dangote agaghị ebuba mmanụ patrolu n'ahịa taa bụ Mọnde na-adabere n'otu ha si buru hazie ihe na mbụ. Onye isi oche ụlọ ọrụ Dangote Group Alhaji Aliko Dangote nọrọ n'ọnwa gara aga ma amụmama na ụlọ ọrụ nshịpụta mmanụ ya ga-amalite ishịpụtawa mmanụ patrol n'agbata abalị 12 nke ọnwa
Ọgọst afọ a. Mana ọtụtụ ndị isi ọrụ ndị na-ahụ ka ihe omume si na-aga n'ụlọ ọrụ ahụ ekwuola na ugo eberela na mgbagbu ugbu a maka ụlọ ọrụ ahụ ịmalite nshipụta mmanụ nke patrol nke echerela ogologo oge, dịka a na-akọwapụta na ụlọ ọrụ ahụ bụ ndị nke a na-eche ka ha malite isi pụta ya bụ mmanụ, ma nke a ka a na-akọwa na ọ ga-emerịrị tupu ọnwa Ọgọst akụrụ ọnụ. Ndị a na-ekweghị kpọọ aha ha maka adịghị ama kwuru na ụlọ ọrụ ahụ adịla njikere na ihe dịka 100% ibubatawa mmanụ patrolu n'ime ahịa dịka emere atụmatụ ya na ngwụcha nke ọnwa Ọgọst. Mana ka o si na-adị, ha rụtụrụ aka na mmanụ krudu nke ha na-ebute dị ala nwekwara ike ịkpa usoro ha ji n'aka maka mbubata mmanụ patrol aka ọjọọ. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, mba Amerịka mabutela iko nke egwuregwu Olympics nke ugboro 33 ya hiri odo na Paris, mana nke ahụ adịghịrị ha mfe inweta dịka ha gbara ndị nke mbụ na tebụl ngụkọ ihe nrita dịka ha nwetara ọlaedo dị 40 n'ihe omume ikpeazụ nke egwuregwu ahụ emechara ụnyaahụ bụ Sọnde. Ihe mba Amerịka jiri merie mba China bụ inweta ọlaọcha karịrịnụ na nke ndị ọzọ ji, n'ihi na nke ha ruru 44 ebe China nwetara 27. China bụ ndị ikpeazụ ma ewezụga mba Amerịka gbara ndị nke mbụ n'obodo ha mgbe ha lere ọbịa n'egwuregwu Olympics nke Beijing afọ 2008. Ka o si na-adị, otu ndị egwuregwu dị 12 si ala Afrịka bụ ndị rutere na tebụl ngụkọ ihe nrita, ndị gụnyere Kenya, nke bụ na Kenya nọ n'isi dịka ha nwetara ọlaedo 4, ọlaọcha 2 nakwa ọla nchara 5 n'egwuregwu 11 ha sonyere, na-agba ndị nke 17 n'ọnụọgụgụ. Ndị ọzọ n'ala Afrịka nwetara ihe nrita na egwuregwu Olympics nke afọ 2024 gụnyere mba Algeria, ndị gbara ndị nke 39 dịka ha nwetara ọlaedo 2 nakwa 1 ọla nchara. Na ngụkọta ha nwetara ihe nrita 3. Igbo ndị ọma, n'akụkọ egwuregwu ahụ ka anyị na-achịsọwa n'akụkọ ụwa nke taa, mana tupu anyị apịachie ya, geghachi ntị n'isi akụkọ ndị hiri odo n'akụkọ anyị taa. Ndị njem mmadụ 11 tụfuru ndụ ha n'ike n'ihe mberede okporo ụzọ mere na nso njikọ ụzọ Imo-Ika n'okporo ụzọ awara si Enugu bịawa Aba nakwa Port Harcourt na steeti Abia. Otu Serap na-agba onye isi ala Tinubu ume inyocha mmefu nke $1 na ụmụ ise ego ụlọ ọba ego ukwu mba ụwa agbazinyere steeti dịgasị iche iche n'ala Nigeria. Otu jikọrọ ndị ọrụ NLC ajụla ịnabata nkọwa ndị uwe ojii nyere maka mwakpo ha wakporo isi ụlọ ọrụ ha. Ekele m gị maka ị na ebe ahụ kirie ma gee akụkọ ụwa nke taa, na-asịkwa gị chebiri anyị mgbe anyị wetakwara gị akụkọ ụwa ọzọ. Tutu ruo mgbe ahụ, abụ m Ezinne Mmadụ na-asị gị kachi bụ ọnụ.